Ọkwanụ na Mgbidi ka nke anụnwa na-eme na nwoke unu na-afụ foto ya dịka erichaa amịchaa aka ka e nyere afịa wee dịka ọdịnaka na ọtọje nwanne ya nwoke a na-akpọ Ogbuagụ fa wee napụ ya bụ Ogbuagụ 7 million naira ma narụkwa ya moto ya bụ SUV wee gbuo Ogbuagụ n'ime ọfịa ma nyie ya ebe ahụ. Emechaa ndị uwe ojii wee mechaa nyocha wee na-achọpụta na Ọdịnaka anụnwa na aka ya so n'ife tọje nwanne ya nwoke bụ Ogbuagụ. E wee bịa kpụrụ Ọdịnaka, o wee kpọrọ ndị uwe ojii wee jee gosifa ebe fa nyiri Ogbuagụ, e wee bopụta ozu Ogbuagụ. Hei! Ndị village, ndị community wee gbakọ wee sị na nke a ya emekwa eme na ya ama ụlọ ya bụ Ọdịnaka ọkụ na ọtọrọ alụ ọkwa ntu a ka esi gbakọnye ebe a wee mụọ ụnụ ụnụ fụrụ ọkụ ọkụ wee gbagide ya wee gbapịa ya. Bịakwanụ ka unu gelu ka o ti wee mee na onye gburu nwanne ya na ọ bụrụkwa odogwu. Ndị mmadụ nọzi na comment na-asị na ike na ifefa ji wee gbukwanụ ya bụ Ogbuagụ bụ na ike na Ogbuagụ nụrụ onu ya ma ọ bụ na ọ fụrụ ya na-asịzi ya nwanne m iso wee mee m ife a na ike ya bụ Ọdịnaka agwazie ndị otu fa ka egbuo Ogbuagụ na ọ bụrụkwa na egbughị Ogbuagụ na ahapụ ya na Ogbuagụ nwekwara ike ọ pụta o jee kpọọ ndị uwe ojii ma ọ bụ o jee gwa ndị obodo na ọfa atọ jie mgbe ahụ ndị obodo achụgharịwa fa na ọ ya bụ ife kpatara fa ji wee gbuo Ogbuagụ. Unu ya abịakwa ka unu nụrụ ka o si wee mee na onye gburu nwanne ya bụrụkwa odogwu. Nwanne gị were ụdịrị ihe a. Igbo nwanne gị were ụdịrị ihe a. Igbo nwanne gị were ụdịrị ihe a. Generation gị were ụdịrị ihe a. Rie gbuo onye na-ahọzụrụ onwe ya. Onye na-ahọzụrụ onwe ya gbuo ya. Ha adịrị ya mma. Ha? Chukwu Chukwu gbara ya ọkụ. Ọ bụrụ nwanne ọbụ odogwu kọwa ya. I swear. Gbuo nwanne gị were ụdịrị ihe a. Igbo nwanne gị ụdịrị ihe eruo gị aka. Ọ bụrụ nwanne ya ihe ọjọọ ya eme ya. Enweghị onye ga-egbu nwanne ya la free. Senior brother, senior big, what is na ndị mmadụ bụla Ogbuagụ nwụchiri ọ nwụchiri ọnwụ kidnappers na Mgbidi. Ogbuagụ nwụchiri ọnwụ ndị ọjọọ na Mgbidi. Yes. Oh, mama. Oh, mama. God bless you. God bless you. Mgbidi ga-adị mma. Ọ ya bụ onye ụmụ ọjọọ. Mana ihe ọjọọ ala agbara ya ọkụ. Their generation don go. Yes. Yeah, because how separate are they separate? Yes. How men ndị ọzọ first? Si separate separate, how men ndị ọzọ first? Ha chọrọ ịma ihe Mgbidi na-asọ arụ. Ọdụla aka ọrụ gị. Chukwu ga na-edu gị na-aga. Ihe osi na aga enwe gị. Egbe nnukwu ọgbọgbọ dị. Anyị eri ala for Jesus. Abịa. Let them come. They won't die. My brother die the key. I don't think for anybody. Anaghị ha ga-emenwu m. Akpụ ọma. Akpụ na-esi isi ka mmanụ. Kedu onye maka ọgbadụ na ọwụ ya ka bụrụ ya bịa ihe ewe ogidi ihe ewe ọsọ na-eji agba mgbe ọgbụ agadi onye gburu ya ọ ga-adịrị ya na mma ezinụlọ ya ga-adịrị na mma ọ ga-agadịrị ha onye gburu Ogbuagụ ga-anwụ family ya ga-aga n'iru onye ọbụla aka ya dị n'ime ya agaghị apụ as long as ọ na ezinụlọ nwa besi ọ ga-afụta ihe ọma. Kwesịkwa ka ọ siri ya. Ndị na-achọ ịchọ ndị kidnapper, ndị na-achọ igbu nwanne ha ka ha bụrụ odogwu, ha ga-anwụcha. And the general die, let them come. You no go better for them. Let them so let them no be chance. Ọ dị n'ọfọ. Asị onye ru ala and ị ga-eri whatever ị ga-epick shall fall in it in Jesus' name. Ọ na-ekasara gị. E nwere ihe nwere mmadụ ọbụla ire sekpee ya ọkụ emetara anya ala ji bịara ya ọ ga-afụ isi ya. Ala ya egbu ya n'ụlọ. Yes, oh, man. Ụmụ Mgbidi. This is the house of the kidnapper that kidnapped his brother and fired his brother because of greed. He bought his brother and think that he go free. Na lie, he no go go free. The nation, the Mgbidi, the Oru, they don't dey here. Eh? They say enough is enough for those brothers. Onye ọbụ onye ọbụ adịbakwa ya Frank onye ọbụ. Ọ bịa sị m na mmemme ihe ọ na-arụ. Ole eri ego. Bịa bịa watch out. Go for there. Mgbidi people dey here live. Oru people are here. We are all here now. Doing the needful. This is the house of the kidnapper that kidnapped his brother and hide him, buried him, collect the money and hide him. At the end of the day, but Umuoji, the 12 villages in the Mgbidi are doing this. The ambassador of Stop crime in Mgbidi land. Mgbe ọbụla, mgbe ọbụla, otu ụlọ ka ọrọ, nga na-akwatu ụlọ. Still, ha na-emekwa. Every day, every day. Ndị kamera na akpọrọ ụlọ ha ọkụ, akwatu ụlọ ha. But ndị ọzọ na-emekwa. Yes. Very painful. Ise. Ise. Misi kwe ka ọ dị. Misi kwe ka ọ dị. Na so we dey do am na. Igwe kidnapper na so we dey do am. Igwe nwanne gị, ọ chọsị na dada. Eh, ya bụ nwanne nwanne onye egbufuru na nkịtị. Ọkụ nọ n'ime ụlọ. Na ha che lụpụla bennu. Chukwu alụpụla ha. Generation ha lụpụla. Eh, site n'obi nnu. O nwere ihe na-emenụ. Nwata ọbụla na Ogbuagụ anwụọ na nwụtara ndị Mgbidi ọnwụ. Ọnwụ erughị eru, Ogbuagụ anwụchiela ya. Maka kidnappers, kidnappers nọ na Mgbidi. Ogbuagụ ewepụtasala ha niile. Ha echekwana for it. And they are paying. This is the brother. The youth are angry, very, very angry. Doing the next. I still remember your one and only Ochoko. Eh, nwanne m, the king. Nwanne m, onye sị na obi dị mma. The one problem, the problem brother, most of them are here. Of course, they are there. Tomorrow they will go and but this brother, ha ga-anwụrịrị. Yes na, ọ bụrụ whining. Ndị aka mere mbọ, ndị aka mere mbọ n'iwe. Ọ bụ ọtọ ka esi n'anya, akwatụkwa ya. Eh, esikwala ga-eme ọzọ. Go ahead. Ije gbuo mmadụ buru moto ya lọtara ya n'ụlọ n'ụlọ. At the end of the day, i bidoro ụlọ ahụ. Elekpọkpọ ụlọ, elekpọkpọ ụlọ. Elekpọkpọ ụlọ. Ọ bụ this kind of thing mere, development adịghị ya. Every mind. Everybody verse. See, as you talk, I'm so to do. The youth of the community are here now. We are doing the meeting. The youth. As I come out here, I come say youth don't they do the normal. We are here. You see, you see this particular house here? That many people come together, build a town hall here, eh? With and they immortalize Ogbuagu Ite here. Yes, because he's a savior. He's the person that they lied, and at the end of the day, all the criminals, all the kidnappers came out and was captured by the security agencies. Yes, sir. And today they are gone. Everyone Mgbidi na-ezu ori zuo ya na mba kidnapper mee ya na mba ebe na Mgbidi mee ya Mgbidi enwutere gị atọ Mgbidi enwutere gị afọrọ gị ichi zuo ori zuo na mba ebe tọrọ obodo a ezobe gị nwata igbo enwutere zoro na Mgbidi. You must be caught. You must be caught. Don't take that joke for granted though. Yes. It's not a joke. You must be caught. Some of you are start. Ibro onye Mgbidi Anyị na-ekwu okwu zoro na Mgbidi a ga-enwutere gị. Yes. Na my man wey na key. Ya ma onye ara, ọ gbadị ọtụtụ ọtụtụ Ọ dị ka bụrụ onye ara. Onye ara ya ndị njem ebe ọjọọ chọ. Ihe ji ego ekuta Yes. Ọ bụ ndị Mgbidi iji gosi na ndị Mgbidi agaghị support ihe ọjọọ. Atọ. We don't support evil. Mba, ahịa na ebe onye ereta. Ụlọ niile ga-ere ọkụ. Spasa ahụ na-eti. Ụlọ ga-ere ọkụ. Mana bụrụ kwasị ndị Mgbidi ọma ndị awọ dị involved na this thing. Some of them no, Libya no, Angola, akpọ m na phone, some na America, the American number akpọ m ekwughere. Both of you. Ọba m protect m efo m. Eh, ani mu be village na chiche ba limu de gbuo gị. Eh, mba ya kụrụ ha aka na ha kwuru nwanne ha na. Ndị eke kpọrọ all of them ndị ka gbara ọsọ ewudu unu. Ha nụ ya ha nụ ya a ga-afụ ha. Don't say that aga m ahụ mmadụ onye Igbo. Asị m mmadụ onye Igbo ama onye Igbo. On a very good day, eh? That thing will happen to Deka, that thing will happen to others, eh? That have been captured and lied. That will happen to you. Yes. Don't be joking. I said it don't happen. Don't happen. See am. Okay. Okay. Ndị Awụsa kidnap ya, release kwa ya. Asọ Fulani, Fulani, Fulani. But now onye Igbo kidnap nwanne ya, gbuo ya, narakwa ego, lie ya. Ọ dịka onye kidnap kidnap. Ọ chukwu, ala aka gị dị ọcha. Adịta emekwa ha ahụ, ejide ha, ha ga-anwụ. 3 days before, 3 days before before kidnap Ogbuagu, a nyere m ya ọ bịa moto m 28,000 o eje emere m asụrụ m fịtara ahịa oyi si m bute ya ebuje m ya because of achịrị use ya si m nke evening weekend weekend ahụ chọọ dịzi m Sunday anụ m na-ekidnap ya chọọ na ọbọchị chọlọ ala agbagharị alị akwụkwọ ụgwọ asị kwụọ ọ chịrị igbu nwanne ya. Ọ bụrụ onye ara, ọ mechara lafiri ofile n'ọgbọ ya. Ọ bụrụ onye ara. Je nọ na je na-eme onye onye alara aka nyere aka ntị ọ jiri tinye dịka 200,000 ọ ghọọla threat. Enye bụ onye ara afụ m ọbara abara m ọrụ fụ ka ọbara tụfu abụọ ọga. Engineer, engineer, obi adịghị m mma. Ọnụ a nwee network. Obi adịghị m mma. Mba, Anyị nọ here with ụmụ Igbo ndị n'ụzọ iche ndị n'ebe ọbụla ha nọ. Ihe eke. Eh? The world all over, not only with not only Oru people, not only Imo State, people are very, very angry. I want to ask something. Onye Itekwuru dọbara 100 million. Gịnị ka ọ na-arụ? Onye Itekwuru dọbara 20 million. Ọ nwata ji nwayọ gbaba meeting, gbaba meeting, were uche coordinate ya. Mmadụ a na-ene akụ na-apịrị ya calculator. My brother, a week, about a week, 3 days before here, man, ọ bịara n'ụlọ n'ụlọ m. Ọ bụrụ ji ego na ọ ga-eme ka ndị Ọnịcha. Ndị na sọsọ pass, let them pass. Mana every morning, now and then, ị ga-ahụ Ọ dọbara 100 million, even 20 million ọ dọbara ya. Nwata ji nwayọ were brain gbaba meeting, coordinate ma coordinate sa were ya mee something. Ndị mmadụ na-eyiri okwu ego, okwu ego. Successful, successful. Ya bụrụla problem. Mana onye ọbụla bụrụ onye ọma ya. Nwa nwere chide ndị na-ala. Ha bụrụ big man. Thank you very much. All are cooperating. E nwere ndị fụsa na Mgbidi ụwa nwa dị hope today na this Mgbidi ha sara ndị akwa ya na agụma abụọ ha ụfọdụ n'obodo oyibo eme ọfụma ma ndị Mgbidi o ma ndị Ụmụọjị ndị Anaba anyị adịghị support evil. Don't support evil. Evil anyị ga-ebu ụzọ gbupụta evil kwa ya wee evil na ihe ọbụla ị ga-eme o anyị etiri anyị alachiri gị ọchị ma anyị megide gbuo nwanne gị. Over to you. Ah, mmadụ bụrụ gị anya one thing, ụfọdụ part of it na mmadụ bụrụ gị anya ala Mgbidi ya afụ gị chọpụta gị like that. That is one thing. Mba, lee anya na egburu ya ka a hapụ ịchọpụta lie ya ka hapụ inwe trace. Nwanne m nke mere ka ihe na-emezi ọ bụ sọsọ nwaanyị ka eme ije ịra n'ime ụlọ pụta ya mmadụ nara mana imegide gbuo mmadụ na Mgbidi aya afụ gị. No be lie na. Ya amadị mgbe eji afụ gị ọkwanụ ọ bụ emejekela akpọ m na phone aja ha were Angola number, were American number aha kasịrị ya akpọ m aya eme m nke chefuzi na abụ m agbụrụ Mgbidi ọkwa na-egbu nnu ọkwa na-egbu ha ma ndị na-ele m anya ọjọọ lebe m anya ọjọọ. Biko fela akwụkwọ agala ahụ o nwere asụ ahịa tinye m ọgwụ. Ha chọrọ ịnụ ya ka eme ka chọrọ this house taa. Ife ndị ụlọ dị ụlọ ebubere m efu from hotel to hotel la mara ndị ga-kidnap ndị ya m ọfụma kpafụ na chivik dị ọda dị were fọkọsịrị nye m chọmpo chọmpo chọmpo. Nwanne m anụ m ọdụ ka otutu garala m amara ihe ga-emekwa m mana afọ chief m bụ nara ihe deme ihe kwuo ihe ikwu chief nara ihe deme ihe kwuo ihe ikwu. Give me that thing, I will collect am, keep am, talk that thing I wan talk. Ee, ị na-eme efu mụ na gị boy, I go talk am. Ogbuagụ mana ala ọ zụrụ ma mbụ Ogbuagụ yitekwuru nwụrụ ihe a na ha kidnap ihe a ema ala ọ zụrụ ma mbụ. We were very, very angry. Esi m Enugu bata that day si ano because afọ na ọ bụ intimidation ka ọ chọrọ ime afọ na ọ bụ intimidation ka ọ chọrọ ime Mambo. So we were all angry. I am na Mambo because ya jidere angry bụ na Mambo bụ kwesịrị ịra ala ahụ but ụmụnne ya abịa resịrị ya ugbu a asa mba ma ọ bụrụ na ga-ere ala ere onye ga-azụ ya bụ onye ga-ere ya bụ Mambo. So Ogbuagụ jee nara ndị ego ya Mambo onye maka eme explain anyị ajụ until anyị confirm otu unu that na Mambo nyere go ahead order for those people to sell chọrọ ya 1 million. Anyị relax ya. Mụ na Ogbuagụ agba mgba ihu ndị polisi. O mechara realize ya mistake. Ọ mụsị m na ọ bụsịrị mee. Ezigbo ngị na-enwe problem, ọ ga-achọrịrị wee. Asọ ga-asọ mụ na ndị a chọrọ. Maka na ọ sịrị dị. Otu ọzọ gwa m ka o si. Live and direct. He called me. Asị m gbado na ịzụrụ ihe eme agent. Asị m m bịa na mmiri ụgbọ bịa na anyị agent. Ije taa anyị ji elu soro fasara otulu gbago elu rie nri brotherly. Nwede onye nwere problem with you. Every time ọ nọ n'ọrụ ya, YouTube mee ihe otu otu mee ka ọ ya eme na ịga ekọ ya nụ ọ lefta chọp ya ọ dịzi ike big man. Because of ọrụ ọrụ n'ụlọ ọ mezara ọlụ onye ejela ọnwụ ya nka. He said that o ruola ya. My brother, ọ bụrụ sọsọ kidnapper ahụ, mana one thing about na 90% of ndị dị involved, aka ejidere ha. Emere m video m mere mee post sị agwara m ndị mmadụ sị that na ndị anụ ga-anụ maka this matter, ga anụ ga-adị very very shocked. Ha sị mgbe o bidoro up to today, aka na doubt, aka na doubt. Mana anyị kwuru bụ ịdịrị involve alimbudi maka onye isi azọ gị. Ya mere ndị akpọkpọkwara afa because ọ wee bubere m efu gba ndị polisi, and that is why m ji ekele Tiger Base, ekelekwara Obinna Obinna Obinna. I told them na onye ya o nwere ndị ha anya alụ ọgụ, ọkpọ ha afa. Nwere ndị ha na-eme business ochekwa ori ego ha anya alụ ọgụ, ọkpọ ha afa, and of which he did. But one thing ndị polisi gwara m bụ na onye ọbụla aka ya dị ọcha na ha ga-ahapụrịrị onye ahụ, and they did it. E mere ụlọ pepe ọ gbara afa ejidere and they came back. So ha batara onye ọbụla gbara afa ha bụrụ hapụ hapụ na ha ka ha rụọ ọrụ ha. Onye na-agwa ndụ onye ọbụla ndị polisi bịara bịa jide ha nụrụ nga ha today, ha bụrụ ndị polisi ha rụrụ ha nwere nwaanyị ha jiri nga ahụ today. Yes, onye chịrị ka ndị ụwa ele anyị ka ọ dị ugbu a, because a na-asị na ebe mmanụ dị nga na-akpọta ndị ọrụ echi echi. Obi from you ọcha na-achị bụ dị anyị n'ihu ije anyị na-eje nwayọọ, ọ dị anyị n'akwụkwọ, mana obi anyị bụ nke nyere unyi. Ọ dị ọcha, ọ dị ọcha, amadị and ọ dị anaghị n'ahụ, ọ dị anaghị n'ahụ na ihe ọ bụla i mere elu ọjọọ ahụ ga-anọrọ gị. Eburu agbụrụ egbu mmadụ, agbụrụ ogbu mmadụ, elu ahụ ya adịghị na iburu nwe serious deliverance. Nke na mmadụ mee business nye na agụghị igbo onye ahụ irikọta ego ka ọ bụrụ ụzọ gị, mana ichere n'ihu ichewe gị azụ, ichere macha ihe niile. E mere nwa dabụ onye na-asọ ọdọ dị ka nwa ya na-akpọ m na phone ọnụ nke a I send message m forgive nna gị, ọ bụ m ji nna gị, onye m ji nna gị oyibo ji nna gị na ihe ọ mekwara. Ihe o metara alị ọrụ. So ya send na message ma forgive ya. Chibueze nwanne eze dollars dollars ndị n'obodo oyibo agba afọ ata afụfụ achọ ego ee ọkwụna dị ebe agbagbu ọkada ifu ije tili na-achọ aka gị chukwala agozi gị dị ka na nọ n'ebe a na-achọ ihe ihe anwa bụrụ kwuolie were ego na-eri ka ọsịsị mba kpọrọ nwa gị jee na-agba mbọ, mana onye adịghị nga fili na onye cheta 200 o ji gbuo ya naanị anya ọ chọrọ adịrị ya mma. No, ọ adịrị ya mma.